Igbo anyị abịa ekene m unu ndị be anyị daalụ. Anyị ga-ekwu ihe na-abọ kịta maka remaida ndị ga-agụ akwụkwọ ya na ndị na-achọ kia sponsorship na ndị na-achọ ọrụ na mba ofesi ma ndị ụmụ akwụkwọ. Bikonu, nke mbụ bụ na anyị na-ekwupụta na-asị na akwụkwọ ama ndị taa anyị na-edebebu akwụkwọ Satọde na ụka, mana taa ọma ndị maka ụmụ ihe megasịnị ndị otu anyị nọ n'ala Igbo. Onwe ndị ekwentị fa na-efu efu nwee nke ndị mebiri emebi, ya bụ ndị nkụzi ezuzi oke. Anyị wee na-asị ọ ga-adịbazi sọ mbọsị ụka wee lukwe mgbe onye kwulunu ga-ekwu. Ọma ndịgide mana ọ mgbe anyị nọkwatakwa anyị mebekwa ya Satọde na ụka. Biko, iwu unu adị n'ọkụ, nye ewute n'unu. Anyị ga-emechekwa anyị meghalie ọnọdụ. Unu n'anya unu fịa edecheli ede kwuo onye ekwu. Ihe a bụ wasapụ ndị ụmụ akwụkwọ ndị na-agụ akwụkwọ. Ọ bụ na ya ka anyị nọ na-ekwu ya, anyị sịkwa ka anyị bịa kwupụta ya maka onwe ndị ada abata na wasapụ fa anọkwala ebe a fụ ya. Ya bụ ịchọkwa ka ụmụ gị gụọ ma ọ gị onwe gị ideela anyị edemede, anyị nabata gị na wasapụ a. Onwe ndị gbasịa m kwuchela okwu, onwe ndị si na fachi ịkụzi nkụzi. Ọ bụrụ na ị chọọ ịkụzi nkụzi ime ka anyị mara, ịmakwa akụzi na Zoom, ịmakwa eji pointa na-ashịa ihe na-apọintịcha ebe niile, ọ shiarin bụ isi ije. Ịmakwa shia vidio ya na iwere pointa na-apọintị ebe ị na-akụzi. Ọ bụrụ na ịma emie, ịma na ịnọ n'ofe, mana ọ bụrụ na ị mara emie ị ga-eje mụọ ya. Ọ bụrụ na ị chọọ ịkụzi nkụzi deela anyị na ị chọrọ ịkụzi nkụzi. Ọ bụrụ na ị chọkwana ịgụ akwụkwọ idee na ị chọọ ịgụ akwụkwọ. Ihe ọbụla ị chọọ ime idee nye igwe anyị nya, ị gaa straight to the point igwe anyị nya. Onwe ndị na-abịa dee ihe ịma nghọta, ị na-ajụzifa ọdịla ajụjụ na-abụọ na-ete aka. Ya bụ unu onye chọọ mme ihe ikwu onye gaskiya gaskiya. Ndị niile na-edekwa ihe na WhatsApp ejegokwa m reply chaa unu maka onwe ike unu na-asị hei na unu jekwa edechi ihe adị m reply. Ana m enyekwa ya 1 hour nọrọ ana na reply ebe m metebe 1 hour lukwere nkunye maka ihe dị na ya bụ ka nkụ ọ dị too much. Ọkwa nnọrụ na ya chi ga-ejikwe chi ga-abọ. Nke a bụkwa nke a na-akpọ nke a ga-achụpụkwa nwa mgbọga afọ bedie. Bikonu, unu nwekwe ndidi, iwu unu adị n'ọkụ, anyị ga na-eme nwayọọ nwayọọ. Ọ ga-elutukwa gị, o nwere ka o siri ga-elutu gị ide ihe inwe ndidi, ọ ga-elutirili gị. N'ụtụtụ a ịma ihe anyị na-eme na-agbasa ebe niile. Fa na-achọ ndị na-enye sponsorship na-akpọ anyị akpọsi anyị ike. Ya bụ fa na-akpọ anyị akpọsi anyị ike ka anyị bịa gbasalụfa ozi. O nwekwe nke kpọọ m n'ụtụtụ a, ọ sịkwa nnọọ 1, 5 okilikili 6 ka o ji enye sponsorship. Ọ gwa m na ọ na-afụ ihe anyị na-eme na ndị a na-enye sponsorship ịma na ọ dị n'iwu. So fa weta efe ezo fa na-ezo ezo fa da-apụta ife ma afọ onye ga-agbasa alụfa asị ya gwara anyị ndị mmadụ na anyị nwelie na anyị nwelie. Ya bụ ọ bụ onye o meele bịa na-agwa m si na ọ na-achọkwa ndị ga-agbasali ozi na nkie na ọ na-emekwa ọsọ ọ bịa mee nye ọsịsọ ọsịsọ mana nkie galala ọnụ, ọ galala nnukwute ọnụ. Ya bụ 1, 5 okilikili. Ọ bụ ihe mbịa atakenyelu m ya kilikili n'ụtụtụ a. Mụ na ya ekwubere mụ na ya ga-eje kpa ihe anyị kpatakwa mbịa ka m gwa unu. Ya bụ ndị be anyị ọkwa ka o si mee. Bikonu, ihe niile na-aga a na-afụchakwu ya. Ọ bụrụ na m ada reply unu mma na reply kwu unu mana unu ga-enye m ndidi. Nyenụ m ndidi. O nwere onye ọma nlutu mana ọ ndidi ka m na-ayọ unu. Bikonu, iwu unu adị n'ọkụ, iwu unu adị n'ọkụ ma ncha ma ncha ma ọlị ma ọlị. Bikonu, onye bịa nde ihe nyajos dee ihe anwa ọ chọ, dee ihe anwa ịchọ maka ọ bụrụ na ideri abịa jụbakwa gị ya ma ọ bụ na aghọtara onwe ndị na-etinye disappearing message. Ịbịazi ịgụ ihe ga ọ disappear go. Ọ bụrụ na ị na-etinye ihe na disappearing message biko iwepụ ya
maka ọ na-abụ abịazi ịgụ ihe gị afọ ozikwa ya ọ bụrụ na o disapia chago. Ngwa na ụmụnne ka emesịanụ, ndewonu.